Ndị Igbo ekene m unu. Mụnwa bụ nwaada Ani Igbo ji eme ọnụ, Adaigbo Global si ka m bịa kene ndị Igbo niile ebe ọbụla onye nọ na-anụ olu m, ebe ọbụla isi na-anụ olu m. A sị m ya dịrị gị mma. A sị m egbe belu ugobelu nke si ibi ya ebene, nku gbajisie ya, nku kopi ya nwere ebe ọ be. Nsịkwa na ya nọrọ na Somụbụ eze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ nkwatu ya, onye enubili onye anubili. A sị m na oji ọfọ ga-ana, nke niile anyị ga na-apụta bụ nke dị mma ka anyị ga-apụta n'ekwu. Ndị Igbo be anyị bilikwa n'oo. A sị m ya dịla ana Igbo mma na Eke na Nkwọ na Afọ na Orie. Ndị Igbo ya dịlu unu mma, ma ndị bụ ndị ụka ma ndị bụ ndị omenala. Ndị ọbụla bụ ndị Igbo na-eme ife dị mma, na-ekwụba aka ọtọ, na-asọpụrụ chi, ya dịlu unu niile na mma. Ndị na-emekwanụ nke na-adịrọ mma wepụ na aka enwe n'ofe na ọdịrọ mma. Nwee sị ka m pụta ka m bịa kwuo na ịfụnanya adịrọ n'anị be anyị. Anyị bụ ndị Igbo, anyị na-egbusisi onwe anyị, anyị na-emebisi onwe anyị, ọ dịrọ mma. Kedu ife butelu akpọmosi na ilo jụrụ ebe niile, ma ndị ụka ma ndị omenala? O nwere osikwa ife dị iche, onye ọbụla na-emezi nke onye nke sọlọ onye. Ụfọdụ na-ekwu okwu otu sọlụfa, onwezi onye ma onye bụ okenye. Nsọpụrụ adịrọzi n'ime anyị. Anyị echefuo na ife niile anyị na-eme n'ụwa bụ ka ọ dị mma. Gịnị kpatalụ nke a? Nwatakịrị mejọọ okenye, isi ya na ịdị sọrị, ya bụ alụ gị, onwere ife o wepụ gị. Kedu ife na-eme anyị? Ndị Igbo anyị na-emebili onwe anyị ife, anyị na-emebisila onwe anyị ife. Ọ bụrụkwa otu a ka anyị ga-esi wee nweta mmeli, wee nweta ịdị na ife ịdị mma anyị na-achọba anyị n'ala Igbo. A sị m na akpọmasị n'ilo ọkali, ya bụ ife adụrọkwanụ mma. Otu a ka anyị ga-esizi wee dịlị gaba, otu a ka anyị ga-esi dịlịnụ gaba. Ụmụ anyị na-amụ ife a bụ ntọ na ana anyị ga-atọgbọlụfa. Ọ dịrọkwa mma. Ya bụ ife na-ewutekwa m rinne. Ọ dịrọkwa na ụmụ Igbo, biko na ana m ayọ onye ọbụla bụ nwa afọ Igbo, nke ọbụla ị na-eme, tụlee ma na ya bụ ife kedu mkpụrụ ọ ga-amịta, kedu mkpụrụ ọ ga-amịta n'ife a m na-eme. Ọ bụrụ nke gbata gị n'uche isi ka imelụ gaba, ọ dịrọ mma. Ịmụrụ na ya bụ ife kedu uru ọ ga-abalụ gị n'ọdịnihu. Onye mere o ji adị mma, onwe nke ị chọrọ ime, ichemie echiche bifo ịpụta na-eme. O nwere ife anyị na-emeche nkịta anyị na-amarụ ife ọ ga-ebutela anyị n'ọdịnihu. Ụfọdụ ife anyị mechegolu ma nyaa gara aga, ma ya bụ tata nye echi, ọbụna onye ga-ebutela anyị nsogbu ma anyị amarọ. Kedu ife bụ na ya ma elube isi anyị, were obi nwayọọ na amamife wee tinye n'ife ọbụla anyị na-eme? Kedu ka ọ ga-esi bụrụ anyị pụta anyị ewelu akpọmasị na ilo tinye n'ife niile anyị na-eme? Ife na ife anyị na-eme bụ nkewe na nsogbu. Kedu ụlọ unu ga-elite n'ime? Kedu gwanụ m ụlọ unu onwere elele dị na ya? Ife a niile unu na-eme, saga niile unu na-agba, marụkwa na unu bụ ụmụnne, marụkwa na unu bụ ụmụnne. Anyị niile bụ ndị Igbo bụ nwanne. Anyị ego isi ụta a na-eme, na-agba onwe anyị mgba, na-agba onwe anyị saga, mana anyị na-amụta ụmụazị. Anyị a na-echekwa echiche maka ụmụazị niile a na-anwụ. Ịnọdụ ifufu akafa na-eme ụdị ife ị na-eme, kedu ka obi ga-adị gị? Ya bụ ife adịrọ mma. Akpọmasị na ilo niile juru n'ụwa, ọkachasị n'etiti ndị be anyị, maka na ndị be anyị ka m na-agwa, ndị nke mbụ ndị Igbo. Ya bụ ife ọkalikwa ọdịrọ mma. Inwe na ọnụma, nkewe ọkali. Kedu ife na-akpata nke a? Ọ na ya ma anọzi n'okodo ka ụmụnne n'udo na ọṅụ,
ọnụ nwere ike imenwu. Ịpụta na this social space, ife ga na-afụ bụ akpọmasị, ilo, akọmọnụ. Ọ dịrọ mma ndị Igbo be anyị, ya bụ ife ọ dịrọ mma. Nwee sị ka m pụtakwa, onye ọbụla bụ onye Igbo bụ nwafọ Igbo na-anụ onu m, marụkwa na ife unu na-eme, ife niile a na-eme, a na-eme ya na o nwere ife na-eme, mana ife na-eme n'eziokwu. Ọ bara uru ụmụ ndụ niile na-ebi a na-eme, a na-ekobe aka, ma ndị na-ekobe aka ma ụmụ ife niile a na anyị nwa kachasị, na anyị nwa bụ ife ji ife niile a. O nwere ebe ọ ga-edu onye ọbụla wee luo ụlọ, o nwere ebe odu na-eje, o nwere ebe odu mmadụ eje. Ife anyị bụ aja ka anyị bụ, ada aja anụwa ka anyị ga-abụkwa na dịgodo obere ụwa ka anyị nwa bụ mmadụ si na ya omezulu anyị. Kedu one ka anyị dede? Otu m si afụ fuchọ ezigbote nsogbu dị. Amụrụ m na onwe eso m afụ ife nna afụ. Ife nna ya Chukwu bụ na mụ na ezinụlọ m mmetinye aka n'ife ga-ebute mkpasa na aghasa. Ya bụ ife na-eme ka ọ ghara irutekwa n'anya aka, maka na ọnụ emela ọnụ na ọnụ ga-ekwu. Mgbe ọnụ na-ekwu nwelu nke ọnụ na-ekwu bụ nke dị mma, nke a na-ekwu ka eme dị mma. Ụfọdụ nụ fa agafelu si na ọ nwere ife dịka ya. Mgbe ife ga-eme dịka ya ga-apụta, ịmasị na ịmarọ na ịnụrọ. Adị m ekwu na nchọrọ ikwu na otu esi wee gwa m bịa kwuo, maka na ife nnọ bụ na anyị ga-ebute ife dị mma n'ala Igbo. A sị m ya bụ ife niile a na-afịọ n'ọdịnihu ọ ga-adị egwu nye elutekwana mụ na ezinụlọ m, maka na mgbe afọ ọ ga-elu ọ ga na-afịọ asịkwa na mama, asịkwa na mama. Ya bụ ife ọ dịrọ mma. Biko na ụmụ Igbo, onye ọbụla wetunete n'obi unu, onye ọbụla wetunete obi, wetunete n'obi ka unu si akpọ n'oke na inwe na ọnụma na akpọmasị na ilo dị n'etiti ndị be anyị. Ọ kalịrị akali. Ya bụ ife ọ dịrọ mma, ọ dịrọ mma. Ọ gịnị mezi? Ọ maka gịnị? Ego a na-akwụ na soshal midia bụ ife a na-akọst ife niile a. Ilokalizia, ọ dịbụrụ otu a mgbe gara aga, ọ dịbụrụ otu a. Akpụmasị n'ilo ọ dịzi nnukwu. And ife niile na-ebute ife anụ a bụ since this social space bido. Ndị kwe na ndị ekwerọ, kama unu ga-ejide social space wee na-eme ife dị mma, na-enwekọnata ụmụnna anyị, na-akpọkọta ụmụnna anyị nso, ka anyị malụ ka anyị ga-esi na-eme ife ọ ga-aba ime ka ọ bụrụ ife ga-abara anyị uru. Unu ewele ya na-etisa onwe unu. A sị m ndị butere social space afọ ebutere ife a ga-ewe na-etisa unu. Unu amarọ. Unu pụta, onye pụta ọ na-ekwu ma nke ọma ma nke ọ na-amụrụ, na-ekwu ikwufezie ka gasị na ịṅụrụ ala nne gị. Ọ dịrọ mma. Ọ dịkwa mma ime ife dị mma. Ọ dị mma ime ife dị mma. A sị m ka m were ofele a wee yọọ ụmụ Igbo be anyị, biko, onye ọbụla bụ onye ma na ọ na-apụta na this social space, ịpụta ikwu malụ ka isi ekwu okwu. Na mgbe ikpeazụ a, anyị amụrụkwa ka esi kwadola anyị na this social space. Anyị amụrụ ka esi kwadola anyị. Onye ọbụla malụ ka o si etinye ọnụ ya n'okwu, maka na ya bụ ife otu ya bụ ife si aga. Ma ndị iche na fakwuche na onwere ife na onwere ife na-eme, ị mara otu mgbe ọ ga-elu echi eweli agado gị n'ụkwụ gado gị n'aka, ị na-asị na ịmarọ. Biko ka anyị jiri nụ nwayọ na kịta ka bụkwa gboo. Ma ndị na-apụta na soshal midia imepe ọnụ, ị na-insọlt ma ndị ka gị, ị na-insọlt ma onye na-enwere ife ome gị, just na ịnụ na mmadụ si ịdịrọ shọ, ị mara ife na-eme, ịpụta imepe ọnụ, ị na-ekwu na-agwa mmadụ okwu ka a ga-asị na ọ bụ afịfịa. Ị na-akpali mmadụ, ị na-agwa mmadụ okwu ka o si sọ gị.
gbakwazie ọ bụrụ ọsịkwa kịta onye ọbụla kpọkọnatakwa onwe ya maka na this social space ebupụte onwerekwa ya maka ndị bupụtere ya si wee kwado onye bụ ife na mgbe ikpeazụ a lot of things are being exposing ife anyị na-amarọ ndị kwadoro anyị amarụ ka fasi kwado ya ịpụta iche na ị nọ n'ime ụlọ be gị ma ọ na ị nọ na kichin be gị ị na-ekwu ka o si sọ gị ị na-agwa nwa maid jikwa nwayọ ọ kakwa mma na ịpụta kwuo nke na-ebute udo itinye mmadụ advice ịkọrekt mmadụ ikwuo ya ị na-ewe ọ na-ama abụ ife ga-ebutelu gị nsogbu ọ dịrọkwa mma wee sị ka m were ofele a wee yọọ ụmụ Igbo be anyị niile ndị niile na-apụta na this social space onwe nke eme gị na-ewute gị patunata biko onye ọbụla gbaghalụ onwe nke mụ akwụkwa nkwugide gị gbaghalụ maka na ada ama mgbe eji ekwu onye ọbụla bụ onye na-apụta ebe a na ịma na ịpụta ị na-ekwu kwụsịkwa ikwu nke na-ebute nsogbu ndị ekwuru kwujọ gbaghalụ onye ọbụla gbaghalụ na ibi ya biko gbaghalụ and ndị na-emepekwa n'ọnụ na-ekwukwa na-ekwu malụkwa ka isi ekwu kwụsịnatakwa ya bụ okwu ịpụta ikwu ka ị na-ekwu nke dị mma ọkwa nke nji wee bịa ọmala asụsụkwa n'ikpe maka na mgbe oge erisikwana na o nwere onye gwa gị na ọkụkọ ntị ike na-anụ ife na ite ofe ejikwa m chukwu anyị ụmụ Igbo nke ọbụla ịbụ onye ọbụla ibe ebe ọbụla ị nọ na gburugburu ụwa niile wee na-apụta ọbụna o nwere nke eme gị na-ewe gị iwe ọbụna ife ị na-apụta na social space bụ ị na-agba saga kwụsịnata saga biko onye ọbụla apụtazina na-ekwuzi unu ekwuzina na nke kwu na-ebute nsogbu ka amalụ ka esi ahazi ọkwa nke m ji wee bịa onye nụrụ ọnụ ma nyelụ m aka gbasara ya ọ ka bụlịtụkwa nwanne unu nwaanyị bụ nwaada n'Igbo ji eme ọnụ maka na nsị na nke m ga na-apụta bụ na-ekwu bụ nke dị mma and be anyị chọlụ ka ọ dịla anyị na mma. The God of our ancestors is not happy. Ọ bụrụ ife ọ tọgbọla anyị ka anyị ji aga anyị rapụrụ ya were ọzọ na-aga biko onye nwụrụ arụ mala ebe ọ tọgbọrọ ọgọdị ya ka ọ jetili disie n'ike ọ ga-adịla anyị na mma onye ọbụla so wee kwado na ife ga-adịla anyị Igbo na mma ọ ga-adịlị gị ma ebe ọbụla ị nọ ọ ga-adịla onye ọbụla mma na eke n'afọ na nkwọ n'orie ọ nke m ji wee bịa disie n'ike ụmụnne m nyenụ m aka gbasa ozi ka ọ dị